Ọkọnwegu amaro ki jebe mmadụ ijogete Ọkọnwegu Anambra unu bulu ya wike tu gbeale Anambra na gwa na ebunu nwa ga gbeale ebu no gbeale mu na emu nale onye na emu nale ike tu na emu nale Anambra ogwegu mu na emu nale Ọkọnwegu okoro ga dia Omozulu tubi tenu me mutete Made ka ya jobo do made ka made ja na ti na naka